ka anyị kpaa nkata n'asụsụ Igbo. Isa anyị kpaa nkata ọ dị mma. Ọ bụrụ na anyị kpaa nkata n'asụsụ Igbo, mgbe ọla itinyere bekee anyị ewepụ, mgbe ọla itinyere bekee anyị ewepụ, otu a ka anyị ga-esi ewegide ya ruo nnọọ. Ọ bụkwanụ na anyị kpaa ya na nkeji 5 enweghị mgbe iji tinye nnọọ bekee, anyị enye gị ego a. Ka anyị bido. Ọ dị m, aha m bụ Nwada Chidimma. Aha gị? Maazị Obinna. Maazị Obinna, Igbo onye ebe? Abụ m onye Ụmụahịa n'Obimbe na Mbaise, Imo steeti. Ọ dịkwa nnọọ m. Maazị kedụkwana ebe ibi? Ụmụgụma. Kedu ọ bụrụ na mmadụ chọrọ ịga ebe ahụ ibi, kedu ka ọ ga-esi agaru ebe ahụ? Kwụsị na roundabout nke ikpeazụ. Anyị ewerela otu. Ịbanye ọkada. Roundabout anyị ewerela otu. Ịbanye na nke ikpeazụ, iruo na ọgbakọrọ nke ikpeazụ. Iji onye ọkada ebe a na-akpọ Ụmụgụma. Anyị ewerela abụọ ọkada. Adara ejiala m. Anyị ewerela atọ. Poor man pikin. Na-ewere atọ, anyị agwago m gị ebe ị ga-esi nweta the place. Anyị ewere anọ. Agwago m gị ebe ị ga-esi gaa ebe ahụ. So amaghịzi m ihe ị na-ewere. Anyị ewerekwa 5. So ọ ka anyị na-ewere aga. Na-ewere aga. Ego agwụla. Biko eji m Chineke yọọ gị ka m chịrịkwa nne ego m mgbe ọzọ ị ga-ejisi ike na-ama ka esi asụ asụsụ Igbo soro ya n'isi.